Akwụkwọ mbụ nke Jọn, isi nke mbụ. Ihe ahụ dị site na mmalite, nke anyị nụrụ, nke anyị ji anya anyị hụ, nke anyị lere anya, nke aka anyị metụrụ aka n'okwu nke ndụ ahụ. N'ihi na ndụ ahụ egosipụtawo anyị, ahụwokwa ya, bụrụkwa ndị akaebe ya, ma na-enye unu ndụ ebighị ebi. Ndụ ebighị ebi ahụ nke dị n'aka nna nna, nke ekpughekwara unu. Nke a ka m na-ekwu, nke anyị hụrụ ma nụ, ka anyị na-ekwusara unu, ka unu wee nwee mmekọrịta na unu, ka mkpakọrịta anyị wee dịrịkwa n'etiti nna na ọkpara ya site n'aka Yeshua. Ihe ndị a ka anyị na-edegara unu, ka ọṅụ unu wee jupụta. Nke a bụ ozi anyị nụrụ n'ọnụ ya mere ya ma na-agwa anyị nụrụ n'ọnụ ya ma na-agwa unu, Chineke bụ ìhè, ọ dịghịkwa ọchịchịrị n'ime ya. Ọ bụrụ na anyị asị na anyị na ya nwere mmekọrịta ma na-eje ije n'ọchịchịrị, anyị na-agha ụgha ma anyị anaghị eme eziokwu. Ma ọ bụrụ na anyị eje ije n'ìhè dịka ọ nọ n'ime ìhè, anyị na-enwe mmekọrịta n'etiti onwe anyị. Ọbara Yeshua ọkpara ya na-anapụtakwa anyị n'aka mmehie niile. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-aghọgbu onye nwe anyị, eziokwu adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, ma na-agbaghara mmehie anyị, ma napụta anyị n'aka mmehie niile. Ọ bụrụ na anyị asị na anyị emehiebeghị, anyị na-eme ya onye ụgha, okwu ya adịghịkwa n'ime ya. Akwụkwọ mbụ nke Jọn, isi nke abụọ. Ụmụ m, ihe ndị a ka m na-edegara unu ka unu wee ghara imehie. Ọ bụrụkwa na onye ọbụla abanye, anyị nwere onye na-ekwu okwu na nna, Yeshua, onye ezi omume. Ọ bụ ime ka mmehie anyị dịghachi na mma, ọ bụghịkwa maka anyị naanị, kama maka mmehie nke ụwa dum. Ya mere, anyị ji n'aka na anyị maara ya. Ọ bụrụ na anyị edebe iwu ya, onye na-asị mara ya, ọ dịghịkwa edebe iwu ya, ọ bụ onye ụgha, eziokwu adịghịkwa n'ime ya. Ma onye ọbụla na-edebe okwu ya n'ime ya, ọṅụ nke onye nwe anyị zuru oke, ka anyị wee mara na unu nọ n'ime ya. Onye ọbụla na-asị na ọ na-anọgide n'ime ya, ọ ghaghịkwa ije ije dịka o si eje. Ụmụnna m, anaghị m edegara unu iwu ọhụrụ, kama ọ bụ iwu ochie nke unu nwere site na mmalite. Iwu ochie a bụ okwu ahụ unu nụrụ site na mbido. Mgbe ahụ m na-edegara unu iwu ọhụrụ, nke bụ eziokwu n'ime ya na n'ime unu. N'ihi na ọchịchịrị agafeela, ezi ihe ahụ na-enwukwa ugbu a. Onye ọbụla nke na-ekwu na ya nọ n'ime ìhè ahụ ma kpọọ nwanne ya asị nọ n'ọchịchịrị ruo ugbu a. Onye ọbụla kpọrọ nwanne ya asị, ọ na-anọgide n'ìhè ahụ, ọ dịghịkwa ihe ga-eme ya. Ma onye kpọrọ nwanne ya asị nọ n'ọchịchịrị, ọ na-eje ije n'ọchịchịrị, ọ maghịkwa ebe ọ na-aga, n'ihi na ọchịchịrị ekpuchewo anya ya. Ụmụntakịrị, ana m edegara unu akwụkwọ n'ihi na mmehie unu dị njọ. Gbaghara unu n'ihi aha ya. N'ihi mmehie unu dị njọ, gbaghara unu n'ihi aha ya. Deenụ unu ndị nna, n'ihi na unu amatawo onye dị site na mbido. Ana m edegara unu akwụkwọ, ụmụ okorobịa, n'ihi na unu amawo ajọ onye ahụ. Ụmụntakịrị, n'ihi na unu amawo nna. Ana m edegara unu akwụkwọ, ndị nna, n'ihi na unu amawo ya site na mbido. Edegara m unu akwụkwọ, ụmụ okorobịa, n'ihi na unu siri ike. Okwu Chineke na-anọgidekwa n'ime unu. Unu emerighịkwa ndị ajọ omume. Unu ahụla ụwa a ma ọ bụ ihe dị n'ụwa a n'anya. Ọ bụrụ na onye ọbụla ahụ ụwa n'anya, ịhụnanya nna adịghị n'ime ya. N'ihi na ihe ọbụla dị n'ụwa, dịka agụụ anụ ahụ, agụụ anya na mkpako nke ndụ, esiteghị na nna, kama ọ bụ nke ụwa a. Ụwa na-agabiga n'agụụ ya,
ma onye na-eme uche Chineke na-anọgide ruo mgbe ebighị ebi. Ụmụ m, ọ bụ oge ikpeazụ, dịka unu nụrụ na onye na-emegide Yeshua ga-abịa. Otu a ka e nwere ọtụtụ ndị na-emegide Yeshua. N'ihi ya, anyị maara na ọ bụ oge ikpeazụ. Ha si na ya pụta, mana ha ahụghị nke a, n'ihi na ọ bụrụ na ha bụ nke ha, ha gara anọgide na ya. Ma nke a bụ ka o wee pụta ìhè na ha abụghị nke ya. Mana unu nwere mmanụ otite sitere n'aka onye nsọ ahụ. Unu makwara ihe niile. Edeghị unu akwụkwọ ka unu ghara ịma eziokwu ahụ, kama ka unu wee mara ya ma mara na ọ dịghị ụgha ọbụla sitere n'eziokwu. Onye bụ onye ụgha ma ọ bụghị onye na-agọnarị na Yeshua, onye ahụ bụ onye na-emegide Yeshua, nke na-agọnarị Nna na Ọkpara. Onye na-agọnarị Ọkpara ahụ enweghị Nna. Ya mere ka ọ nọgide n'ime unu ihe unu nụrụ site na mbụ. Ọ bụrụ na ihe unu nụrụ site na mbido anọgide n'ime unu, unu onwe unu ga-anọgidekwa n'ime Ọkpara na Nna. Nke a bụkwa nkwa o kwere unu, ya bụ ndụ ebighị ebi. Ihe ndị a ka m degara unu gbasara ndị na-eduhie unu. Ma mmanụ ahụ unu natara n'aka ya na-ebi n'ime unu. Unu achọghịkwa onye ọbụla ka o zie unu ihe, kama dịka otu mmanụ ahụ si akụziri unu ihe niile. Ọ bụkwa eziokwu na ụgha, dịka o si kụziekwara unu. Unu ga-anọgide n'ime ya. Ugbu a, ụmụntakịrị, nọgidenụ n'ime ya, ka mgbe ọ ga-apụta ìhè anyị wee nwee obi ike. Ihere agaghịkwa eme anyị n'ihu ya n'ọbịbịa ya. Ọ bụrụ na unu maara na ọ bụ onye ezi omume, maranụ na ndị na-eme ezi omume na-akwado ya. Akwụkwọ mbụ nke Jọn, isi nke 3. Nke a bụ ihe nna mere anyị, na a kpọrọ anyị ụmụ Chineke. Ya mere ụwa amaghị unu, n'ihi na ọ maghị ya. Lee, ugbu a anyị bụ ụmụ Chineke, mana ọ kabeghị ihe anyị ga-abụ. Anyị makwa na mgbe a ga-eme ka ọ pụta ìhè, anyị ga-adị ka ya, n'ihi na anyị ga-ahụ ya dịka ọ dị. Onye nwere olileanya n'onwe ya na-eme onwe ya ka ọ dị ọcha dịka ọ dị ọcha. Onye ọbụla nke mere mmehie na-emebikwa iwu, n'ihi na mmehie bụ mmebi iwu. Unu makwa na a kpughere ya ka o wepụ mmehie anyị, na ọ dịghị mmehie n'ime ya. Onye na-ebi n'ime ya adịghị eme mmehie. Onye na-eme mmehie ahụbeghị ya ma ọ bụ mara ya. Ụmụntakịrị, ka onye ọbụla ghara iduhie unu. Onye na-eme ezi omume bụ onye ezi omume dịka ọ bụ onye ezi omume. Onye na-eme mmehie sitere n'onye ajọ omume, n'ihi na onye na-eme ajọ omume na-eme mmehie site na mmalite. N'ihi nke a ka e mere ka Ọkpara Chineke pụta ìhè, ka o wee gbazee ọrụ ọjọọ. Onye a mụrụ site na Chineke adịghị eme mmehie, n'ihi na mkpụrụ ya na-anọgide n'ime ya. Ọ pụghịkwa ime mmehie, n'ihi na a mụrụ ya site na Chineke. N'ime nke a ka a maara ụmụ Chineke na ụmụ Ekwensu. Onye ọbụla nke na-anaghị eme ezi omume abụghị nke Chineke. Chineke na onye ọbụla na-anaghị ahụ nwanne ya n'anya. N'ihi na nke a bụ ozi unu nụrụ site na mbido, na anyị hụrụ ibe anyị n'anya. Ọ bụghị dịka Ken, onye si n'ihe ọjọọ ahụ gbuo nwanne ya. O gburu ya. Nwanne m, gịnịkwa mere o ji mee ya? N'ihi na ọrụ ya dị mma, ụmụnne ya dịkwa mma. Unu enweela mwute, ụmụnna m. Ọ bụ ezie na ụwa kpọrọ unu asị, anyị maara na anyị esiwo n'ọnwụ gafere na ndụ, n'ihi na anyị hụrụ ụmụnna anyị
n'anya. Onye ọbụla na-anaghị ahụ nwanne ya n'anya na-anọgide n'ọnwụ. Onye ọbụla kpọrọ nwanne ya asị bụ ogbu mmadụ. Unu makwara na ọ dịghị ogbu mmadụ nwere ndụ ebighị ebi n'ime onwe ya. N'ụzọ dị otu a ka anyị si mara onye nwe anyị, onye tọgbọrọ ndụ ya maka ndị ọzọ. Ya mere, anyị onwe anyị kwesịkwara ịtọgbọ ndụ anyị maka ụmụnne anyị. Onye ọbụla nwere ihe ọma nke ụwa ma hụ nwanne ya ka ọ nọ na mkpa ma mechie ọmịiko ya nye ya, kedu ka ọṅụ Chineke si bi n'ime ya? Ụmụ m, unu ahụla naanị okwu na asụsụ n'anya, kama unu hụkwa okwu na eziokwu n'anya, n'ihi na otu a ka anyị si mara na anyị si n'eziokwu pụta. Anyị ga-emekwa ka obi anyị sie ike n'ihu ya, n'ihi na ọ bụrụ na obi anyị ama anyị ikpe, Chineke karịrị obi anyị ma maara ihe niile. Ma ọ bụrụ na obi anyị amaghị ya ikpe, anyị nwere obi ike n'ebe Chineke nọ. Ihe anyị na-arịọ anyị na-anatakwa n'aka ya, n'ihi na anyị na-edebe iwu ya ma na-eme ihe dị ya mma n'anya. Nke a bụ iwu ya, ka anyị zukọta ọnụ n'aha Ọkpara ya bụ Yeshua ma hụ ibe anyị n'anya dịka o nyere anyị n'iwu. N'ihi na onye ọbụla na-edebe iwu ya na-anọgide n'ime ya, ya onwe ya na-anọgidekwa n'ime ya, ka anyị wee mara na ọ na-anọgide n'ime unu site na mmụọ nsọ o nyere unu. Akwụkwọ mbụ nke Jọn, isi nke 4. Ekwela ka mmụọ nsọ ghara ịdị, kama nwalee mmụọ nsọ ahụ. Ọ bụrụ na ha sitere na Chineke, n'ihi na ọtụtụ ndị amụma ụgha apụwo n'ụwa a. N'ụzọ dị otu a ka unu ga-esi mara mmụọ nke Chineke. Mmụọ ọbụla nke na-ekwupụta na Yeshua abịawo n'anụ ahụ sitere na Chineke. Mmụọ ọbụla nke na-anaghị ekwupụta na Yeshua abịawo n'anụ ahụ esiteghị na Chineke, kama nke a bụ mmụọ nke onye na-emegide Yeshua. Onye unu nwere, onye a nụrụ na ọ ga-abịa ugbu a n'ụwa a. Ụmụntakịrị, unu si na Chineke pụta, unu emeriwokwa ha, n'ihi na onye dị n'ime unu ka onye dị n'ụwa a ukwuu. Ha si n'ụwa a pụta, ya mere ha na-ekwu maka ụwa a na-anụkwa ha. Anyị si na Chineke pụta. Onye ọbụla mara Chineke na-anụ ya. Onye ọbụla na-anaghị anụ ya, anyị si n'aka Chineke mara. Ọ naghị anụ mmụọ nke eziokwu na mmụọ nke na-awagharị awagharị. Kwere ka ibe unu nụ, n'ihi na olu ahụ sitere na Chineke. Onye ọbụla na-anụ olu ahụ sitere na Chineke ma mara Chineke. Onye ọbụla nke na-etighị mkpu amaghị Chineke, n'ihi na Chineke na-eti mkpu. Lee, ịdị ukwuu nke Chineke egosipụtawo n'etiti anyị, n'ihi na Chineke zitere Ọkpara ọ mụrụ naanị ya n'ụwa a, ka anyị wee dị ndụ site na ya. N'ebe a ka anyị na-egosipụta ịdị ukwuu nke Chineke. Ọ bụghị na anyị emerụọla ya ahụ, kama o merụọla ya ahụ ma zite Ọkpara ya ka ọ bụrụ onye ga-eme ka mmehie anyị dịghachi mma. Ọ bụrụ na Chineke etoola Chineke, anyị kwesịkwara ito ibe anyị. Ọ dịghị onye hụtụrụla Chineke. Ọ bụrụ na anyị hụrụ ibe anyị n'anya, Chineke bi n'ime unu. Ịhụnanya ya zuru oke n'ime unu. N'ụzọ dị otu a ka anyị mara na anyị bi n'ime ya. Ya onwe ya kwa bi n'ime anyị, n'ihi na o nyewo anyị mmụọ ya. Anyị na-agbakwa akaebe na Nna zitere Ọkpara ya ka ọ bụrụ onye nzọpụta nke ụwa. Onye ọbụla nke kwupụtara na Yeshua bụ Ọkpara Chineke, Chineke bi n'ime ya, ya onwe ya bi n'ime Chineke. Anyị mara ọṅụ nke Chineke nwere n'ime ya. Chineke bụ ọṅụ. Onye bi n'ọṅụ na-ebikwa n'ime Chineke. Chineke na-ebikwa n'ime ya. Ọ bụ ebe a ka e mere ka ịdị ukwuu zuo oke n'ime Chineke, ka anyị wee nwee obi ike n'ụbọchị ikpe,
n'ihi na dịka ọ dị, otu ahụ ka anyị dịkwa n'ụwa a. Egwu adịghị n'ọṅụ, kama ọṅụ zuru oke na-achụpụ egwu. Ọṅụ zuru oke na-achụpụ egwu, n'ihi na egwu na-afụ ụfụ. Onye na-atụ egwu adịghịkwa ezu oke n'ọṅụ. Anyị na-eto ya n'ihi na o buru ụzọ too. Ọ bụrụ na onye ọbụla sị, "Ahụrụ m Chineke n'anya," kpọkwa nwanne ya asị, ọ bụ onye ụgha. N'ihi na kedu ka onye na-anaghị ahụ nwanne ya n'anya nke ọ hụrụ ga-esi hụ Chineke n'anya nke ọ na-ahụbeghị? Iwu a anyị nwere site n'aka ya, onye ọbụla hụrụ Chineke n'anya ka ọ hụkwa nwanne ya n'anya. Akwụkwọ mbụ nke Jọn, isi nke 5. Onye ọbụla kwere na Yeshua a mụrụ ya site na Chineke. Onye ọbụla hụrụ onye mụrụ ya n'anya hụkwa onye a mụrụ site na ya n'anya. N'ime nke a ka anyị mara na anyị bụ ụmụ Chineke, mgbe anyị hụrụ Chineke n'anya ma debe iwu ya. N'ihi na nke a bụ ihe Chineke chọrọ ka anyị debe iwu ya. Ihe niile Chineke na-akwado bụ mkpụrụ nke iwu adịghị arọ. Maka ụwa a, nke a bụkwa mmeri nke mmeri ụwa a, ya bụ okwukwe anyị na nghọta. Onye bụ onye na-eme ka ụwa a merie ma ọ bụghị onye kwere na Yeshua bụ ọkpara Chineke. Nke a bụ Yeshua onye bịara site na mmiri na ọbara. Ọ bụghị naanị site na mmiri, kama site n'onye na-agba àmà n'ọbara. Ọ bụkwa Mmụọ Nsọ na-agba àmà, n'ihi na mmụọ ahụ bụ eziokwu. N'ihi na e nwere mmadụ atọ na-agba akaebe n'eluigwe: Nna, Okwu ahụ na Mmụọ Nsọ. Atọ ndị a bụkwa otu. E nwere mmadụ atọ na-agba akaebe n'ụwa: Mmụọ Nsọ, mmiri na ọbara. Ha atọ kwekọrịtara n'ọnụ. Ọ bụrụ na anyị anabata akaebe nke mmadụ, akaebe nke Chineke ka ukwuu, n'ihi na nke a bụ akaebe nke Chineke onye gbara akaebe banyere ya. Onye ọbụla kwere na ọkpara Chineke nwere akaebe n'onwe ya. Onye ọbụla na-ekweghị na Chineke emeela ya onye ụgha, n'ihi na o kweghị ihe akaebe ahụ. Chineke nyere ọkpara ya. Nke a bụkwa ihe akaebe ahụ, na Chineke enyewo ndụ ebighị ebi. Ndụ a dịkwa n'ime ọkpara ya. Onye ọbụla nwere ọkpara ahụ nwere ndụ ahụ. Onye ọbụla na-enweghị ọkpara Chineke enweghị ndụ ahụ. Ihe ndị a ka m dere nye unu, onye na-akpọlite unu n'aha ọkpara Chineke, ka unu wee mara na unu nwere ndụ ebighị ebi, ka unu wee gbaa ndụ n'aha ọkpara Chineke. Nke a bụkwa ihe akaebe anyị nwere n'ime ya. Ọ bụrụ na anyị arịọ ihe ọbụla dịka uche ya si dị, ọ na-anụ olu anyị. Ọ bụrụkwa na anyị maara na ọ na-anụ ihe anyị na-arịọ, anyị maara na anyị enwetawo arịrịọ anyị rịọrọ n'aka ya. Ọ bụrụ na onye ọbụla ahụ nwanne ya nwoke ka ọ na-eme mmehie nke na-agaghị egbu, ya jụọ ya ajụjụ. Ọ ga-enyekwa ya ndụ maka ndị na-eme mmehie, ndị na-anaghị emehie ruo ọnwụ. E nwere mmehie nke na-eduga n'ọnwụ. Anaghị m asị ka unu kpee ekpere maka ya. Mmehie niile bụ mmehie, mana e nwere mmehie nke na-adịghị eduga n'ọnwụ. Anyị maara na onye a mụrụ site na Chineke adịghị emehie, kama onye a mụrụ site na Chineke ka a na-echebe. Ndị ajọ omume adịghịkwa emetụ ya aka. Anyị maara na anyị sitere na Chineke. Ụwa dum dịkwa n'ime ajọ omume. Ma anyị maara na ọkpara Chineke abịawo ma nye anyị ka anyị mara ya, onye bụ eziokwu. Anyị nọkwa n'ime ya, onye bụ eziokwu, ya bụ n'ime ọkpara ya Yeshua, onye bụ ezi Chineke na ndụ ebighị ebi. Ụmụ, debenụ onwe unu pụọ n'arụsị. Amen.